National Population Commission NPC achụganta nkwado 2024 Verbal and Data Social Autopsy VASA bụ nke dị mkparị nne bụ nke bụ n'obi ya bụ inye nkọwa banyere ihe na-ebute ọnwụ mberede nke nne na nna na ụmụaka na-etolite etolite n'obodo dị iche iche n'ime ka ndeta akọ mara maka nke na NPC State Headquarters bụ nke dị n'Awka. Federal Commissioner na-anọchite anya Anambra State Maazị Chidi Ezeoke nwere onye nọchite anya dịka State Director Dr. Kinsley Okereke kwuru na ya bụ otu kọmishọna na njikọta aka ọnụ ụlọọrụ ministri na-ahụ maka ahụike na-emejupụta ya bụ ime nyocha anụ bụ n'ihi nyocha emebugoro na mbụ n'afọ 2014 pụtara afọ 2019 bụ nke nyere nnọọ nkọwa banyere ihe ga-enyere aka ka a mara usoro dị mma gbasatara ahụike na mgbatọsọ enyemaka n'ụdị dị iche iche ga-ebenata ọnwụ mberede. Chibuzo Okoye wetara anyị akụkọ a. Ka amata na ya bụ ihe nchọpụta bụ nke na-esota nke ha mere site n'afọ 2023 banye n'afọ 2024 nke akpọrọ Nigerian Demographic and Health Survey NDHS n'aha bekee nke kwụsịrị n'ọnwa Mee afọ a ma mee ka amata na ndị otu ahụ ga na-aga n'ụlọ ijikọtasị ese na ịmata ihe dịgasị iche iche nke na-akpata ọnwụ nne na nwa nakwa nwaanyị dị ime. Maazị Ezeoke mere ka amata na ya bụ nchọpụta bụ nke ga-eme na obodo dịgasị iche iche ma bụrụkwa nke bidogoro ka ọnwa Nọvemba dị na mkpụrụ ụbọchị 4 ma bụrụ nke ga-akwụsị ka ọnwa Disemba ga-adị na mkpụrụ ụbọchị 15 ma mee ka o doo anya na ndị ọrụ ha ga na-aga n'ụlọ na-ajụ asa ndị ahụ kwesịrị ekwesị iji chọpụta ihe ndị ahụ gọọmenti bụ n'obi iji mara ya bụ ihe na-akpata ọnwụ nne na nwa ma ọ bụkwa nwaanyị dị ime ma rịọ ndị Anambra dododo ka ha nye ndị ọrụ ha nkwado zuru oke iji nye gọọmenti ihe ha chọrọ. Site n'Awka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.